onye mere ọgọ ma alụsị ha onye ime ọnụ amarọ m ihe m ekwu ọgọna dịnụ na-enwere ebunu n'obi o Zeus family enwere ezigbo ọgọnụ na-enwekwara adịgboroja kenye ka akọlụ my mother unu emesago m ezigbo ọgọ na-esi n'obi na ezigbo ọgọ na-egosi onwe ya ịfụ nke adịgboroja na ọ bụ gịnị ka ị na-ekwu onwe ya ị ga-ama ka ị malụ ka mme ya mezuo iwu inugo n'udu mmiri a ezigbo ọgọ na adịgboroja na ụfeche nwelụ nke balụ n'ọfịa ogbonu n'ọnụ ka m gotere telefon a ọgọ niile na onwero nke na-alụ n'iyi ọ ga-amaka mma mmanya mere ọgọ mara ọgọ inugo asị m na ọka nkene all my lovely followers, all my lovely fans, all of Zeus family ọkwa na akpa mmadụ ka ego asị apụta ọ maka nwaanyị anaghị ya kidney problem anyị tụtalụ 9 million 3 njenye anyị yesterday olu na ụtụ tata just for olu n'abalị ụnyaahụ from abalị ụnyaahụ to this morning ọ bụ na atụtagolu nwaanyị a 6 million 2 haziri ọ na-ejezi 6 million 4 ego dị ka anyị ya ụnyaahụ 9 million 3 under few days ka atụtagolu mmadụ let's say almost ebe 16 million naira just yesterday n'abalị ụnyaahụ ka atụtali another 6 million wee si na ọka nkene unu amụrụ m ka m esi mee ya amụrụ m udu trọs bụ ihe a n'udu mmiri a 7 days rain onye ọbụla na-ebe na ihe siri ike ka unu tụtalụ mmadụ ọkụ na-aka fonu si arị nga everyday ka unu tụtalụ mmadụ 6 million naira Zeus family aka na ịkwalije nye ya mana adị m eme transfer enidi m ịbalịlị bank and taa Saturday mmekọrị transfer from my own account charges ndị POS ya na m enwere m ike ịnụ ọgụ ebe ahụ nsị na ọka nkene unu ife onye ọbụla donate 1 naira na-arụ onye na isi onye arụ na-adịrọ ikwụgo ụgwọ arụ ga-ahịa gị for throughout ndụ niile ị ga-ahụ ihe etufu n'ụlọ ọgwụ ma ọ bụ na arụ adịrị unu ị ga-akwụ nji gbala isi onwe n'isi nwaanyị a sị m ka Chukwu gozikwa unu ka Chukwu mekwala unu ihe mgbu n'obi na-abụrọ njọ. May God bless all of Zeus family. No matter na di nwaanyị ahụ abụrụ ezigbo mmadụ di ya traịlọ nnọkọta si na onwe ike di efil be na ebugo m this man for a very long time ka anyị yala iji ego anyị eji zụọ ụmụazị je tinye n'isi emesi ọnwụ no ịmanne ya plastia ya n'iru nwoke fụ anyị ka anyị bata bịa oge ewepụtazi ego ka ọ bịazi bịa kene anyị omedị ka ọkịa uche anyị abụna arụ ya nwaanyị ka nwaanyị nwụọla onwe ya mana nwaanyị a siri ike si Chukwu gozie unu ka anyị na-anya from now till Monday ma amaghị erezi ọ bụgodu 20 million ọ bụgodu na ọnwa nkidin ka o chenji amụrụ m ihe ọzọ m na-ekwu mana asị m may God bless you all ọya ka nji ya na-abụ maka it can only get better. Peace and love. May God bless you all. Nke anyị mejuo ya anya eme ọzọ